wee na-agwazi ndị na-eme ọgọ mụ bụ onye ọma Torino na mapụtakwa n'ọzọ Torino 2016 wee na-ekenezi ndị na-eme ọgọ wee na-agwa unu bikonu unu mele ọgọ na-aga n'irunu ụmụaka Igbo ndị nwere obi eji eme ọgọ ọga amaka ije maka onwere onye mmechi echi ebukanu onye imere ifeọma tata nwere ike pụta echi bụrụkwa onye ga-emere ya ifeọma o wee bụrụ ka ụwa dị nọ nkwa ọgọ dị mma n'elu ụwa onye ọma Torino na-ekwunu ụmụọgọ biko mere ọgọ gaba n'irunu maka onwere onye mmechinu echi na ọ dị ime na onye nwe ifechi ga-amụ ọga maka n'elu ụwa aka na-eme ọgọ daalụnụ maka na etu dike na nke o mere eme o wee mekwa ọzọ ọ ga-amaka mmanụ biko mebe ọgọ gaba n'irunu nwanne na onwere onye ma echinu echi na obuka na onye ma ifechi ga-amụ oyimu mebe n'ọgọ ụmụọgọ nọ na-aga n'irunu maka onye na-enye ka Chukwu na-enyenu oyimudonu mebe n'ọgọ eyi ma na-esi okwunu ka ndị ezenu na n'Igbo ka ndị ekene ndị na-eme ọgọ daalụ onye ọma Torino na-ekwunu anyị wee na-ekene Dr. Ifeanyi Ụba eze omeọgọ Ebube Chukwu ụzọ na Nnewi Managing Director Capital Oil and Gas Limited Chairman Ifeanyi Ụba Football Club Ebube Chukwu ụzọ nụ ezi nwanne edo gaba n'irunu nwanne n'iso n'aka na-eme ọgọ ọfụma nụ oyimu mebe n'ọgọ
atọ eze n'ugbo ọzọ Igbo ndụ iso n'aka na-eme ọgọ ọfụma mele ọgọ gị gaba n'iru. Ka ndị ekene nnukwu nwanụ ezigbo nwa Igbo ji eme ọnụ onye egwuregwu nụ Ọdafa Onye Kokoli, best African football player in Asia, highest goal scorer in India. Ezi nwasu ugbeje ezi maka lọlọ gị nụ lọlọda Ọdafa n'ide anyị mmanụ ịgbalụ bọọlụ wee gbata ego nụ Chukwu wee nye gị ezigbo nwanyị nụ unu wee mụta ụmụaka nụ na Chukwu enyego unu ụmụ atọ nụ nke bụ Ifechukwu nke ịbụọ Miracle nke ịtọ Ọdafa Junior onye nwe ebe a nwere ifenụ unu biko gaba n'iru n'elu ụwa nụ Ọdafa n'iso na mmanwụ nụ ị na-agba bọọlụ ọfụma nụ agbakwa bụ ga etinye goolu agbakwa ọsọ gị nyekwa goolu agbakwa ọsọ gị nyekwa Ọdafa n'ịdanye mma odogwu n'ịga dịnụ n'elu ụwa onye ọma Torino na-ekwunu Ọdafa gbalụ bọọlụ gaba n'iru nụ na Chukwu gedunu gị n'elu ụwa omeọgọ Ọdafa Onye Kokoli ịdị anyị mma yes sir. Ọdafa onye egwuregwu Ọdafa onye egwuregwu Ọdafa onye egwuregwu Ọdafa onye egwuregwu ka nke n'ezie chairman mụnụ Chukwuemeka Agbanarị, CEO Seaman Telecommunication Limited, CEO Seaman Construction Company Nigeria Limited, Founder Emeka Agbanarị Foundation. Ọ na-enyelu ụmụ ogbenye aka ndị dịfa nwụrụ anwụ ọ na-enyelu fa aka o buru moto wee bunye parish priest ọ lụrụ obodo town hall in the memory of his late mother Mrs. Paulina Agbanarị, a philanthropist. Anyị wee kpọọ ya eze omeọgọ Ogbuefi na Ugefi na Nnodi. Chukwuemeka nwanne m bili nnu Ogbuefi na Ugefi na ezi nwansi nnobi ejenu oju na-eme ọgọ bilinu nwanne n'imego n'ọgọ n'elu ụwa nnu oju na-eme ọgọ bilinu Ogbuefi na Ugefi ma elu m nke m Ogbuefi na Ugefi Ogbuefi na Ugefi Ogbuefi na Ugefi ife imelu ọgọ na ferikano Ogbuefi na Ugefi ife inyela aka karịla karị n'isi onye n'ụmụ Torino si ka nkene gị nụ Ogbuefi na Ugefi maka na ife na-emelu were ike nụ Ogbuefi na Ugefi eyi aka na-emebe nwoyi John Uche Jesus, CEO Diamond Art Brand, the first and only African designer in Asia, good ambassador of Nigeria in India,
the pride of Africa in Asia, multiple award-winning fashion designer. Eziogo m ife na-eme dị m mma ahụ na ị nọ n'India na ọkwa Nigeria na Lagos steeti first tag unu n'ezie mụ na ndị egwu m ọ na-afụ na ya makazinụ ọlụ aka Diamond Art Brand ọ gadịrị gị mmanụ. Keduzi maka Adide Prof Mrs. Kate Omenoha, Commissioner for Education, Anambra State, former HOD, Mass Communication Department nke UDC, Ezinne ụmụ akwụkwọ Adife, ezigbo lọlọ Dr. Mike Omenoha, Odera Nnobi, Obama 1 of Nnobi, Medical Director, Moon Hospital. Adịfedi dị mmanụ Ezinne ụmụ akwụkwọ iso n'aka na-eme ọgọ ọfụma n'ụdalụ. Kedu maka Chief BC nwanọ n'iwu Ichie Ọdụmegwu 2 of Ọba, Managing Director Silverbird Electronics Alaba International. Kenelu mezi nwanne gị o Geoffrey nwanọ n'iwu Nwanwelita 1 n'Ọba, CEO Jofi International Nigeria Limited, ma chairman unu so na ndị na-eme ọgọ ọfụma o. Ọgọ maka mma. Biko mebe ọgọ gaba n'iru nụ, ụmụọgọ nọ na-aga n'iru nụ, maka onye na-enye ka Chukwu na-enye nnu, ọga maka mma nụ. Chukwuemeka Arinze, Managing Director CMAC Emporium, Abuja, aka na-emebe furnitures, both office and house furniture na Zone 3 Neighborhood Center. Ezi nwasi anọ bụ ejenu iso n'aka na-eme ọgọ. Okwu Chukwu bibilinu obele nwasi obi ejenu nwa Chinemelu 1 n'Ọba, Obi Bright ezi oyimunu isokwa Injinimasi obi bilinu akpati isi egbe 1 of Umunze, ugwu afụrụ akwụkwọ nri n'India, Chairman El Shafad Innovative Concept Limited, Managing Director El Shafad Innovative Oil and Gas Limited. Isi mụ kenele inu His Royal Highness Igwe PN Eze Anọchie 1 of Umunze, Igwe Ablikete 2 of Umunze, isi mụ kenele inu Ogbuefi Ọdịnaka Obi, Managing Director Blessed Ifedimma Ambrose Interbiz Nigeria Limited,
agụ isi egbe odogwu ezi nwa sumuze jenu ife chinye ka iji aga n'iru nne n'ụwa nụ iso n'aka na-eme ọgọ ọfụma n'ụdalụ Honorable Jerry Chukwunedum Ọra ewebiri akụ akarie nne 1 n'ọba nwanne dị na mba n'obosi oji nwa ya agadi emerụ arụ ofu onye ndị ọba ji eme ọnụ na Somerset Cape Town nke South Africa ewebila kodogwu na ezi nwa se n'obe jenu iso n'aka na-eme ogodalụnụ ife chinyeke iji aga n'iru nụ obele nwa bili n'iso n'aka na-eme ọgọ onye ọma Torino na-ekwu n'ụwa Okechukwu mba na-efo aka ji ofo ndị Igbo n'India ife na-eku ume n'ojodo aka ji ofo ndị ga-adị ezi nwa soje ejenu iso n'aka na-eme ọgọ ọfụmanụ Prince Sunday Udodigwe omesilofu ụbọchị 1 of Nando mgbọrọgwụ gbachiri ụzọ 1 of India oke osisi atụrụ anya ọdịda CEO African Royal Kitchen Bangalore PRO Nigerian Community Mumbai President Anambra Brothers India Prince Udodigwe n'ịga dị nnụ mgbe ogbu gbọchiri ụzọ dalụ na onye enweghị nwere ife nnu odogwu gị gaba n'ilu iso n'aka na-eme ọgọ ọfụma unu biko gaba n'iru n'elu ụwa nnu Chukwuma Ikedilo Edodike 1 of Ọba 1 of India CEO Group Enterprises Limited Edodike n'isobili ezi nwa si n'obejenu iso n'aka na-eme ọgọ ọfụmanụ ya mere iji aga n'ilu ya mere chi ji agọzi gị ezi nwanne m gaba n'iru n'elu ụwa yi Chibụzọ Agbem Ọtụbala enyi zọgbu agụ 1 n'Ojoto ezi nwa jeli India bụlụ ike nnu iso n'aka na-eme ọgọ na ọga imelu m bụ onye ọma Torino ana m ekene gị likwa o Onye ka Bob ibe agha ọnwa 1 n'ọba ezi nwa si n'ọba eje n'obodo India ka ị nọ wee pụta ike wee na-emela ụwa mmanụ gaba n'iru kedu maka ezi nwanne gị afa m mmụọ n'okwu ose 1 ọba unu so na ndị na-eme ọgọ ọfụma nnu onye ọma Torino na-ekwu
Saria Biha Delhi Ọfịa Oliego Nugego Kis na Delhi iso n'aka na-eme ọgọ ọfụma Obi Chris nwanne ukwu Obiekune one of N'ibu Ọka Nwansegbe Ọnụmba Jikwela na Efi Nsonsie Ogundi abụọ ka anyị mele ọgọ gaba n'iru n'ụwa ọ ga-amaka mma n'ụwa ọka na-eme ọgọ dalụ biko mele ọgọ ịgabanụ ọgọ bụ ife dị mma n'ụwa ọgọ n'ọdị mma n'ụwa ọgọ bụ ife dị mma n'ụwa o jide onye mmadụ nke oge n'ụwa kọnya aka na-eme ọgọ dalụ onye ọma Torino na-ekwunu ndị na-eme ọgọ na n'Igbo nụ ifu na-eme dị m mma si ka nkene ụmụnne m ndị na-eme ọgọ ọfụma ndị Chukwu melụ ngọzi ọ ga-adịrị unu mmanụ unu jebe unu jeje unu gbago unu ga-analụ n'ụwa ụwa nke ase wee na-agwazi n'ụmụ ụwa na ije n'ụwa bụ onyinye Chukwu ka ọ bụ maka na onyinye amarachi na-enye mmadụ ọ bụrụ nke o nyelu nwanne ya ụfọdụ bụ ticha ụfọdụ bụ lọya ụfọdụ bụ dọkịta ụfọdụ na-azụ afịa ebe anyị nwa bụzi ndị oti egwu ya bụ nke chinyere onye owelie wee gaba n'elu ụwa anyị nọ n'ime ya a sịkwa ya na-asịrị gị i wee rapụ nke Chukwu nyere gị wee jewe na nke onye ọzọ maka na mụ bụ onye ọma Torino onyinye ama Chukwu nye mgbe egwu ya bụ egwu ka m ji aga nkwa ije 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 eyi ụmụ ụwa na-abịa m ụmụ Igbo na-abịa m onye ọma Torino apụtagonu onyinye chinye m ka njeje n'ugo chinye m n'ọbekwunu ya ka m na-egosi n'ụwa ugo chinye m ka ji bịa n'ụwa o nwere onye nna nke ya ugo chinye m n'ọbekwunu ya bụ egwu ka m na-egosi n'ụwa maka na ugo gbuzuo na ọ ga-achakelilinu onye asị na asịlị ya o were rapụzie nke Chukwu nyere ya wee jebe na nke onye ọzọ mgbe afọ bụrụ mgbunu enu ụwa onyinye Chukwu ije ụwa bụ onyinye Chukwu ugochi ya emuka jejenu onyinye amara chi na-enye mmadụ na ọdụzi n'iji n'ugonu ọ bụrụ n'ụka
bụzi dọkịta, ụfọdụ bụ ndị na-azụ afịa n'ụwa. Torino bụzi onye oti egwu ibe chinye mbuka jejenu. Enu ụwa bụ onyinye Chukwu n'enu enu onyinye Chukwu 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 enu onyinye Chukwu. ma n'eziokwu ọyọ ije ọ ka o si mee bụ eziokwu. akala ka onye na-edu ya n'elu ụwa. ife tinyela iwelu gaba n'ilu n'ụwa anyị. biko chọnelụ nke onye ọzọ nụ welu keriwe gaba nụ maka na mụ bụ onye ọma Torino nụ. akara ka chinyelu mgbe egwu ya bụ egwu ka nji aga n'iru n'enu ụwa nụ. maka na ọ bụrụ na alụsịa n'anwụ na a ga-erili na ndụ. onye Chukwu wanyezere olibezienu. enu onyinye Chukwu nụ iji ụwa bụ onyinye Chukwu nụ. enu onyinye Chukwu onye tinyelu n'ogolibe nụ nke chinye mbuka ji ejezi nụ. enu onyinye Chukwu nụ na Chukwu bụ ojiji jide nụ mmanụ. onye ọnwa rere ya lie n'elu ọwanye gị ilibezenu ọwanye nụ mbelibenu achụ n'ụwa n'ikenu. enu ụwa bụ onyinye Chukwu nụ enu onyinye Chukwu nụ. ka nke n'ụmụ Igbo ndị ọma fa nọ n'obodo dị n'iche n'iche nụ na fa na-emebe ọfụma n'ụwa nụ na facha bụzi odogwu nụ. na facha bụzi odogwu nụ ndị afụze bi okwu nụ na facha bụzi odogwu Dọkịta Ifeanyi Ụba bili nụ Ebube Chukwu zo na Nnewi nụ ezi nwa n'iso n'odogwu Managing Director Capital Oil and Gas Limited Chairman Ifeanyi Ụba Football Club, the first Nigerian club to sign foreign players, the governor to be Ebube Chukwu ụzọ nụ Ebube Chukwu ụzọ n'enu ụwa n'ife niile ga-aga werele ka nkenezi odogwu nụ Emeka Agbanarị, CEO Liquid Sea Telecommunication Limited, CEO Bond Network Service Limited, CEO Seaman Construction Company Limited, Founder Emeka Agbanarị Foundation nke na-enye scholarship ọ na-alụlụ ụmụ ogbenye ụlọ na ndị difa nwụrụ anwụ ọ na-enyelufe aka nụ. ọ lụziri town hall wee nye ndị obodo ya na note in the memory of his late mother, late Mrs. Paulina Agbanarị. o bulu moto wee bunye parish priest, a philanthropist. Chukwuemeka nwanne m bili
Menogha, Commissioner for Education, Anambra State, former HOD, Mass Communication Department nke Unizik, founder Unizik FM, ezinna ụmụ akwụkwọ Adife, ezigbo lọlọ Dr. Mike Omenogha, Ichie Odera Node, Obama 1 of Node, Medical Director, Moon Hospital. Adife n'ịdị mmanụ ezinna ụmụ akwụkwọ ugochacha na ọdeji otu n'enu ụwa, agbara ndị mma na kwudie n'iru, ada dị mma n'iso n'odogwu n'enu ụwa. Kedu maka onye ka ibe agwa Eziakụ na Anọba, Managing Director, Nelly New Town Hotels, Ojunemogo na Mozambique. Onye ka ibe agwa nụ ezi nwa n'iso n'odogwu nụ, onye ọba n'iso n'odogwu nụ, mana amegbu onye ọba egbu o. Obinna nwe ihe egbunu ọkpọlọ ya ka ibe odogwu. Chairman Cubana Night Club na Abuja nụ, ebe a na-eri oke olili. Chairman Cubana Lawn and Suit na Port Harcourt, ọkpọlọ ya ka ibe odogwu. JP Chidozie Epi Okoye, Managing Director, Epi Computers Limited, CEO, Epi Global Furniture Limited. Onye ọma n'ịdị mma o, injinia masị obi bilinu, ezi nwasị ụmụnze ejenu, ugwu afụla akwụkwọ nni 1 of ụmụnze, CEO, Eshafak Innovative Concepts Nigeria Limited, Managing Director, Eshafak Oil and Gas Limited, Akpati Isiegbe, Abejima, Akpati Isiegbe bilinu, ezi nwanne n'iso n'odogwu nụ, ugwu afụla akwụkwọ nni n'ụwa nụ, ifechi nye ka iji aga n'iru nụ, ezi nwanne n'iso n'odogwu. Kedu maka John Uche Jesus, Diamond Art Brand, India and Nigeria, the first and only African designer in Asia, multiple award-winning fashion brand n'Asia. Eziogom ka nke n'ezioliakụ ya nụ, Lọlọ Gogo Eze nwa, afọ mụtalụ Ak nwa Chimeleze. Keduzi maka Victor World Bank, Ezioyimunu, CEO, Big More Peru the Change, ezi nwa si Nsukka eje n'obodo India ka ị nọ wee na-agba mbọ, ọ ga-adịrị gị mma o. Kedu maka Ifeanyi Chukwu ọnwụ penata, Obiome 1 na Ọba, Patron Ọba Youth General. Mmadụ ka anyị chekwudo n'ụwa nụ, Obiome n'iso n'odogwu nụ. Johnson Amuka, CEO, John Marshall Associate Nigeria Limited, Distributor Bajaj International, Ozigbo Ndụ na Kaduna.
Ejiamatu n'Ideatọ Imo Steeti, nwanne n'iso n'odogwu. Chukwudi Martins Okonkwo, CEO Mostras International Nigeria Limited, ọnwa n'Igbo Ukwu. Ọnwa n'ịdị mmanụ ifechi nye ka iji aga n'ilu n'elu ụwa nọ, ezi nwanne n'iso n'odogwu. Kedu maka Kevin Odenigbo Pankadi, mmiri na-ezolu ọra, onye enye ya nye dim gburugburu, ezi oyim ka onye si eme ka ekwesị akpọ ya n'elu ụwa nọ. Pankadi n'Igbo odogwu, ezi oyim n'ịdị mmanụ, oyim n'iso n'odogwu n'elu ụwa. Chukwudi Okoli Chudi O amụrụ onye na-ego 1 na Amichi, Presido Everyday Rangers na Kaduna, iso n'odogwu. Ka ndị ekenezi oyim n'elu ụwa mụnụ. Kenneth Kenechukwu Mụọkwuo, nwa na ya eze 1 n'Ọba, CEO Kendrick Nigeria Limited, nwoke malụ mma ka nwanyị. Kenelu m ezi nwanne gị o, Emeka Charles Mụọkwuo, CEO Renis Nigeria Limited, obele nwa na yozi eze na ezi onye m bilinu. Chukwuma Ikedilo Etodike 1 of Oba, Oba 1 of India, CEO Group Enterprises Limited, ezigbote onye Ọba bilikwa o. Kedu maka Andy Onyekachukwu Okafọ, Ọbata na-adị mma 1 of Ụmụoji Ngwurube Okodo, Chairman Idemmili Brothers Forum na New Delhi, India, birikwa o. Morgan Ugeche, ezi nwa si Idoma Obinamiri na Ụmụoji Ngwurube Okodo, General Secretary Idemmili Brothers Forum na New Delhi, ọ ga-adịrị mmanụ. Honorable Mike Chinonyerem Nwachi, former President Aska India, CEO Mike Paddy Oil and Gas Limited, Ugwumba the second of Owaza Kingdom, iso n'odogwu. Tochukwu Onye, Ogbuefi Nwatupelak 1 n'Ọba, Small Sin, Vice Chairman Okusu Welfare n'Ọba, onye ọma ọ ga-adịrị mma bilikwa o. Ka njezenu n'elu ụwa mụnụ, ka nkenezi nwanne mụnụ, onye Parama Chukwuemeka Chukwujekwu, Assistant Commander Okusu Welfare, Ogbuebunu Omeda n'Ọba, Nnọọlụ Ebube. Wee na-ekenezinu Nwachi Victor Nwokedi Osili, ODMGS student, onye Ọnịcha na London ka ije wee kwechili, ọ ga-adịrị mma ezi oyi. Na pacha bụzi odogwu nu, unu bụ odogwu odogwu nu, ndị abụ odogwu odogwu nu, ndị afọ ụzọ ebi okwu nu, unu ncha bụ n'odogwu, onye ọma Torino na-ekwu nu, onyinye chinyelu mere ikenu, abife m na-egosinu. Onyinye Chukwu, Ochinye nka nje jenu, Onyinye Chukwu,
ejikwana onyinye nke onye ọzọ nụ ụmụ ụwa na ọ dịrọ mmanụ ife chinyelu igaba n'iru nụ oke onye n'ukweche ya nụ ọ bụ na ịrapụ oke gị ejebe na nke onye ọzọ emesịa na ọ bụrụ mgbu nụ ụwa bụ onyinye Chukwu. Bụ eziokwu na mụ bụ onye ọma Torino apụtakwa n'ọzọ witi nkwa pati 2 n'ebe ka ọ na-akpọtụnụ n'obodo India na New Delhi, ebe afọ ka anyị nọ wee na-akụpụta nkwanụ ọ maka ndị osi iminu na pa na-eme na nkịtịnụ maka na anyị ji abụ n'ofu aṅụlube na aṅụli o maka na aṅụli kasị akasị n'elu ụwa anyị nọ n'ime ya. Ije onye na nwanne ya wizi n'elu ụwa ụja na-atụ ya ọdụzi mmanụ na mụ na nwanne m wizinụ wee jebezie n'obodo ka achịtanụ nju afọ anyị nụ. Nwanne m wee ghọrụzie n'onye osi iminu wee na-esizi ụmụnne ya iminu. Nwanne ọdụzini mmanụ ka anyị were n'ofu obi wee gaba ahụ. Naijiria niile, ụmụ Igbo niile nụ ya nụ ka nwebe aṅụli, aṅụli kasị akasị, aṅụli ya ka mma. Anambra nwebe aṅụli ụwa, Abia steeti nwebe aṅụli, Delta steeti ndị ọma, Imo steeti ndị ọma, Enugu steeti ndị ọma ka nwebe aṅụli, Ebonyi steeti ndị ọma. Aṅụli o, aṅụli ụwa kasị mma, aṅụli ka mma, ife bụ na mmadụ na-eme nwebe aṅụli, aṅụli ụwa kasị mma, aṅụli ka mma, aṅụli ụwa kasị mma. O nwere akụkọ mma aka ọlụ akụkọ mereme ife afọ n'obi ife meremene n'ụwa. Olulu n'ofu ụbọchị mụ na ụmụ nwoke ibe m n'obodo India anyị gbazie n'okirikiri nọdụ ofu ebe nọdụ ebe afọ uwe na-aṅụ mmanya. Aṅụ katalụ mmanya, ụfọdụ wee gba breki wee pakia moto
moto fanu wee mapụta ka gbabula anyị jebe wee na-anya n'aka nri anya n'aka ekpe mụnụ enwere m ife ndị emezi ebe nne nwere aṅụrị ụwa were ekwentị m wee tie na ntị wee bido wee mee kọlụ kpọwa ndị nwe obodo enwe ka fa bịa ọnụ m ndị nwe obodo enwe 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 ndị nwe obodo enwe ọnụ m ndị nwe obodo enwe maka na egwu ara ebu nwa ọnwa na ọnwa na-eti adaeji nwa dibịa eme mgbọrọgwụ maka na ata egbu onye ọba egbu kama adọ ya aka na ntị ịbụ na aka na ntị a ị ya agba mbọrọ agba imerụ ọma arụ other way you are still remain ma akpalikwa ọ bụrụ na ọ dịrị gị mma inwe ebe aṅụrị ọ dịrị gị njọ nwe ebe aṅụrị ụwa onye ọma Torino na-ekwu ka anyị nwe ebe aṅụrị ka anyị nwe ebe aṅụrị ụwa ma n'eziokwu wee na-ekenezi ọba youth general the president general Obiaba ọchịagha n'Idemmili managing director Kent Garden ọba nwanne n'iso na ndị nwe obodo wee na-ekenezi Ọkụzụ Welfare Association wee na-agwa unu ụmụnne m biko nụ ka nwelube na aṅụrị ka anyị lapụ na ife meleme maka na nke dị n'iru bụ ya ka mmanụ wee na-ekenezi Isu Welfare na-ekenekwa Abọji Welfare Ọgali Welfare Ụmụokọkpa Welfare wee na-asụ unu biko nụ ka anyị were n'ofu obi ka obodo anyị wee dị mmanụ mụ bụ onye ọma Torino na-ekene unu maka na ife unu na-eme na-amasị m anyị wee na-atụzi anya na mgbe na-etere aka na obodo anyị ga-abụzi eji amatụ maka na obodo anyị bụ ọba bụ nnukwu obodo ife dị mmadụ na be anyị ka mkpọba ndị nwe obodo enwe ka mkpọba ndị nwe obodo enwe onye ka Chukwu Mpiawa Eziakụ na Anọba Oju na-eme ọkọ na Mozambique managing director Nelly Newtown Hotel Ọba the only 5-star hotel na Anambra State iso nwere obodo kedu maka ezi oyi gị nụ Ịchaka na South ezi nwa ọba jem ọnụ na South Africa ka ị nọ wee kwechili ọ ga-adịrị gị mma kedu maka Jerry Ora Jerry Hanson na South Africa ezi oyi m nụ Ndụbụisi Ọnụgha sokwa bilio ọkwa ọtọ na South na nwanne mmadụ abụrụ ọyị ya nụ Sugar na South Odogwu ndị ọba jem ọnụ na South Africa isokwa Chukwudubem Ejikeme Bishop na Thailand onye ọ ga-adịrị mmanụ Obinna nwe ihe egbunu ọkpọle ya nke bụ n'Odogwu ezi nwa n'ịdị mma
Yankee na Abuja, Managing Director Cubana ebe a na-eli oke olili iso nwere obodo. Kedu maka nwanne gị arụrụ ọcha na South? Ndị nwe obodo enwe, ndị nwe obodo enwe, ndị nwe obodo enwe, ndị nwe obodo enwe. Ọkụ osi mebe eziokwu, nye m nkwa. Ije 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 ije. Kedu maka Chukwu nọnye Onye, eze ndị Igbo na Togo, Managing Director Chinos Electronics International, ọfụnye mmadụ nke oge eli akọkwana n'elu ụwa anyị nọ n'ime ya. Ụmụnne nnu ụmụnna m ya n'ụka nwebe aṅụlị aṅụlị ụwa n'onye aka mmanụ. Ọ dịrị gị mma nwebe aṅụlị, ọ dịrị gị njọ nwebe aṅụlị ụwa nụ. Aṅụlị ụwa bụ ya ka mmanụ, aṅụlị ụwa bụ ya ka mmanụ. Aṅụlị ụwa kasị mma, Aṅụlị ụwa ya ka mmanụ, aṅụlị ụwa kasị mma, aṅụlị ka mmanụ. aṅụlị ụwa kasị Ife ọbụla mmadụ na-eme nwebe aṅụlị. aṅụlị ụwa kasị mma, Onye dị ndụ nwebe aṅụlị ụwa, aṅụlị ụwa kasị mma, nwebe moto nwebe aṅụlị, aṅụlị ụwa kasị osikwu mma, aga biko nwebe aṅụlị ụwa. aṅụlị ụwa kasị mma, Aṅụlị ka mma. aṅụlị ụwa kasị mma. Ya nwanne, ka isi emezi ụdị omume a, ọkwa mụ na gị na-abụ ofu ebe ka anyị si wee bịa wee gbagote obodo a ka anyị chụọ ife afọ ga-eli. I wee bịazie n'obodo a wee wọzie n'onye mpịawa azụ wee na-apịwazi ụmụnne gị azụ. Nwanne, malụkwa na mụ na gị na-abụ ofu afa ka ene na nne ya nwa. Ụmụnne na ụmụnna n'ọnụ m ekene, ụmụnne na ụmụnna n'ọnụ m ekene unu. Onye ọma Torino n'ọbụ mmụ na-ekwu. Onye emenanụ nwanne ya n'elu ụwa, ọ dịrọ mma o, ọbịa ka na-ekwuru. Onye na nwanne wi n'elu ụwa, egwu na-atụ ya nụ. Ụmụnne na ọ dịrọ mma, nwanne mali nwanne ya n'elu ụwa o. Ụmụ Igbo ka dịnụ n'otu, ịdị n'otu bụ ya kasị mma, maka na nwanne na nwanne wizinụ wee bazie n'ime ọfịa nụ ka faje chụọ ọnụ nta. Mgbe eluzi n'ime ọfịa, nwanne tọnụzie wesi nwanne ya na ụkwụ ya dịzịnụ ka ụkwụ anụ. Nwanne ọ bụzi ya omewu nwanne ya, omewu nwanne ya n'elu ụwa, omewu nwanne ya n'elu ụwa. Malụ na nwanne nwere di, ọkwa gị si na anyị bụ ofu. Ga-ekisi ene nwanne ka enye gị mma igbo, ga-ekisi ene nwanne ka enye gị egbe gị gbaa n'ụwa. Ụmụnna anyị bụ ofu, anyị bụ ofu, ụmụnne na anyị bụ
Ifeanya na-afụ n'ụwa n'ọbịa ka nna kwali adị m onye mma n'ụwa n'ọba ajụjụ na ajụ Ifeanya na-afụ n'ụwa n'ọbịa ka nna kwali ife ntị na-anụ n'ụwa n'ọbịa ka nna kwali ụwa adị m onye mma n'ụwa n'ọba ajụjụ na ajụ onye ma echi onye na nwanne wine n'ụwa egwu na-atụ ya ọbịa ka nna kwali mụ na nwanne wiwe jebe ije ka ije wee chikwa afọ ga-eli ewelu ịgbapụ nwanne wele tara ịkpagharịwa owele tara iwe pịaba nwanne ya na-apịawa mazụ onwe na ọbụzụ ka isi anụ ọkwa sị na anyị bụ ofu ebe ka anyị si bịa ụmụnna anyị bụ ofu anyị bụ ofu anyị bụ ofu ma n'eziokwu maka na nwanne nwebe di wee na-ekenezi ụmụ Igbo ndị nọ n'India wee na-ekenezi ụmụ Igbo ndị nọ n'ime Delhi na-ekene ụmụ Igbo ndị nọ n'obodo dị iche iche ebe a na-apịawa azụ ndị pele na ana m ekene omewu nwanne ya n'elu ụwa omewu nwanne ya n'elu ụwa ụmụ Igbo n'ofu obi dị n'ụwa ya kasị mma mmadụ ka eji aka n'ụwa mmadụ bụ chi ibe ya onye mụ ife chi ga-abụ n'ụwa echi ebuka onye mụ ife chi ga-amụ nkwa ọkụ si mebe eziokwu ije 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 ha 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 onye ọma Torino ọkwa egwu ka m ji wee bịa ụwa wee nọzie n'obodo India wee na-enye uwe obi aṅụrị maka na aṅụrị kasị akasị n'elu ụwa anyị nọ n'ime ya chi dị ime onye ma ife ọgamụ anya amala ife ọgamụ nwanne nwe n'obe dị ụmụ Igbo ka ife nwanyị n'anya ịdị n'otu amaka nwanne m ịma na ịdị n'otu amaka adị n'igwe ọ bụrụ na mma ya ka nnekwele onye ọma Torino na-ekwu anụ ole ka bụ bi ụwa onye bụ na mụmụ nne m onye bụ na nne n'ụwa nọdụ chi aṅụlị ka m ji eje aṅụlị ka m ji ana ọbịa ka nne ndị ọma anaghị bụ ofu Igbo ofu ndị ọma anaghị bụ ofu ụmụnne na anyị Igbo ofu ndị ọma anaghị bụ ofu ka anyị fụ n'onwe anyị n'anya ndị ọma anaghị bụ ofu ofu obi n'ụwa ya kasị ndị mma ọma anaghị bụ ofu ndị ọma na anyị bụ nwanne ndị ọma anaghị bụ ofu ma n'eziokwu maka na onye bịara azụ tata nwere ike ibute echi bụrụ onye ga-enyere gị aka o wee bụrụzie ka ụwa dị ụmụ Igbo ga-adị n'otu ịdị n'otu amaka ma n'obi aka na-ekwu onye ọma Torino na-ekwu ka anyị dị n'otu ịdị n'otu amaka ọkwa gị si na anyị bụ ofu anyị bụ ofu anyị bụ ofu onye na nwanne wine n'ụwa egwu na-atụ ya ma n'ọbịa ka na-ebeli
ga-abụ n'ụwa ụmụnne na-echi ebuka nwe echi dị ime onye mfe chi ga-amụ ndị ọma ka ifu n'onwe anyị ndị ọma n'anyị bụ ofu anyị bụ ofu ndị ọma n'anyị bụ ofu ụmụ Igbo na anyị bụ ofu ndị ọma n'anyị bụ ofu ifu n'onwe anyị ndị n'anya ọma n'anyị bụ ofu ofu obi n'ụwa ya kasị ndị ọma